ndị be anyị kenekwa m n'ọzọ n'ụbọchị nke taata. Daalụ maka ịnọnyere m n'ụbọchị nke taata. Aka m bụkwa ọ bụ na-eme onye na-agbasa oziọma kripto n'asụsụ Igbo. Taata ya ihe nche igosi anyị bụ ka ị ga-esi wee add cryptocurrency ọbụla maọbụ meme coin maọbụ some coins erisibe na major exchanges na major centralized exchanges na to your trust wallet. Maka vidio a anyị ga-need either na inwelu ihe na either na inwelu this CoinGecko or coin market app. Ị ga-enwe ofu n'ime ha, mana for this video ihe m ga-eyuzu bụ CoinGecko app. So ọ bụ na ihe izi ị ga-eme bụ gbaa mbọ fụ na subscribe to my channel, on notification button so that oge ọbụla m drop video ka ihe bụrụ onye izi ga-enweta gbasakwa mbọ gwa maka gwa ndị ya dum. So ọ bụ na ịba na CoinGecko app, ọ bụ na ị download be CoinGecko app, ọ na ichekie your browser, your app store, ị ga-download ya. So ọ bụ na ịba na CoinGecko app na iklikie na search ya dị n'elu ebe a. Iklikie na search, i type afa coin ọbụla ahụ ị chọrọ ime, mana ka m chọọ money tree coin maka vidio a. Ọ bụ na ị type ichere road, chọta nke ahụ ị na-achọ maka ya. So ọ bụrụ na ọ mepee ihe nọ na ya kịta bụ CoinGecko app, ijide nwayọ gbalataba. So ọ na-egbalata na ị ga-afụ ebe ede contract address n'ihu ebe a. N'anya ebe ị ga-afịa kwefere ya contract address ebe a. So ihe a bụ ihe ị need ka ị wee add ya that coin list yo na trust wallet. That coin adịghị na Binance, that coin adịghị na KuCoin, that coin adịghị na all these centralized exchanges. This is how you add it. So ihe ị ga-eme bụ ifte ebe a, ịpịa aka na ọ na-epi aka na ọ ga-asị copied. Na ọ na-asị copied, ihe ọzọ ị ga-emezi bụ ị ga to your trust wallet. So ọ na-ebe na ya trust wallet, ịpịa aka n'elu ebe a, ọ na-epi aka n'elu ebe a, ide ihe enweghị isi na ya. Then ị ga-afụ add token. Then ihe ọzọ ị agbazi mbọ fụ na ime bụ na ebe a kịta this network adị ebe a, ịmalụ coin ọbụla ị chọrọ ịadị, ịmalụ na that coin ọ dị na Ethereum network, ọ dị na Solana network, ọ dị na Binance Smart Chain network, ọ dị na Phantom network, ọ gwa mazi nke ọ dị na ya. So this money tree token coin ị chọrọ ịadị, ọ dị na Binance Smart Chain network. So ọ bụ na ị na-anya na mpịa aka na o bupụtara m network niile ju n'ụwa. So iklikie nke aha. Chetakwa na akọpigo m contract address money tree coin. Ị ga-emezi bụ ifte ebe a, i paste ya. So ọ na i paste ya, ịfụ na details ndị ọzọ niile ga-apụta ozugbo. Imechazie ihe ị ga-emezi bụ ipezie aka na imesigo done. Ịpị aka na done, ịnachighị azụ. Ọ bụrụ na ịnachighị azụ, bịa ebe a, ịchọọ ya ebe a, ị ga-afụ money tree. Chedo ịchọta ya ọsọ, ifte ebe ịchọọ ya somewhere here, ị ga-afụ that coin add. So ọ bụ na ị na n'ebe ị ga-afụ money tree coin ebe a. So otu a ka ị ga-esi wee na-eme. Daalụ maka ịnọ n'ụbọchị nke taata.